Hello, fellow Nigerians. My name is Lolo Nneka Chimezie. I'm the president of Igbo Women Assembly. This message is to fellow Nigerians and to the Nigerian military, especially the chief of staff on the armed forces. Well, I've reported severally about the activities of the militaries in the southeast, the onslaught, the siege, the extortion on our road, and then the burning down of our villages. Now, there is this operation the militaries carried out in Ezago, Eziama village, and some couple of villages. Now, this village has been at peace. They were not having any issues, problem with anybody, what IPOB or ESN, according to what the locals, of course, I'm going to play it here, said during my interview. And the military came in and had a confrontation with ESN, according to them. After the confrontation, they left. And they started shooting all over the village. Okay, they left. Now they regrouped and came back and started burning the villages. Burning people's houses, destroying people's businesses. Now, I begin to ask, I thought these militaries were moved to Southeast to protect them. Relatively, in 2021, Southeast was peaceful, relatively peaceful. They drafted the military here to relax, sit at home, according to them. Go and check. Before the militaries were moved to Southeast, Southeast has been peaceful. Southeast has maintained the most peaceful area in Nigeria. The activities of the military has made Southeast look like an area with security concern. Now, they went to this village after confronting ESN, according to them, and those guys ran into the bush. They came back and started burning villages, burning people's businesses. One girl, Chisomo Kafo, is missing right now. That girl was attending to her mother's, they were extracting palm oil in their compound, which I covered, although it was in Igbo language. And she is missing till today. And the militaries want the villagers to leave their village, never to come back. This is exactly what they did in Osihitokwa. Ekotutu was actually burnt down by the military. Ekotutu was one of the biggest markets in all local government. Now, their excuse was that ESN were residing inside the market. If ESN is residing inside the market, people come to the market and leave. Are they saying that ESN is operating in the market with the people? Because I've investigated and covered, no village have ever said they're having issues with ESN. But other military groups that reason, like Biafran Liberation Army, I think the military should go for these people rather than ESN that is guiding. According to them, I'm reporting what I saw. The villagers said they were having problems with Fulani Herdsmen and they were raping them. One of them even said they killed his brothers and they were destroying their crops. And I asked them, did the military came to their aid within this? But they said no. They said in November last year, they saw these people came in and said they are security men and they are fellow Igbo people. They came to protect them. And they confirmed that since these people took over guiding, they've been going to the farm and they have peace. Now, if these people were there and they don't have any confrontation with the villagers, why would the military go there and start problem? Tomorrow now, they will move all these militants down there and then turn that place into a war zone and sack the villages. So for me, I think the militaries are systematically sacking us from our villages. Remember, they were repentant Boko Haram. The question is, were they really repentant? They were repentant Boko Haram that were drafted to the military. The question is, were they really repentant? So I would like you to sit back and watch this report and see whether they are using the military to systematically carry out jihad in the southeast. Thank you. Igbo.
ekele m ụnụ Lolo Nneka Chimezie na-ekwe anyị na-ewetara ụnụ n'ọnọdụ Igbo anyị ka nọkwa n'eze agụ ụnụ lee anya ugbu a na ụnụ ga-ahụ ụlọ agbara ọkụ ihe awụ ụlọ mmadụ bi onye nọ anyị n'ihu ugbu a wụ ya nwe ụlọ anụnwa agbara ọkụ ya nwa ga-eji ọnụ ya kọọ ka ya na ije si wee jee ụnụ mana ihe anyị na-eme ewu agba tọọchị ahụ ụzọ ihe ọbụla na-eme n'ala Igbo anyị na-ewetara ụnụ the report ka o si eme so that ka anyị wee mara ihe na-eme maka na ihe achọpụta na ihe na-eme n'ala Igbo na ndị midia anaghị report ya so onye nọ anyị n'ihu ugbu a nwa okorobịa bụ ya nwe ụlọ anụnwa agbara ọkụ so ọ ga-akọwara anyị ka ya na ije si wee jee nna biko kedu afa gị afa m bụ Chukwuka Uwekwe iwe onye ebe oke ebe anyị na ugbu a ọwa imezi oke eze ma ọwa imezi oke so ya ụlọ gị ke ka gị na ije si wee jee oke ị ga-gbuo so mụ anọgodoro die so that ka egbe jikwa oyi ma enwee ike mpụta egbe zijiri oyizi mpụtazie afro ozi m my wife afro m nwunye m ọ bụ nwunye m agbago ọsọ mkpọkịzi afro ọgwa m ebe ọ nọ nchọziri ya ga dị oke nwunye gị nọ n'ụlọ ebe ya na ụmụazị gara suda dị so ọkwazie m kpemere ya nwekwe ka ndị ji bịazie ha na ndị amị jamụrụ n'iru ebe ni nya ndị ESN yes uti ndị amị ESN na-abụ uti ndị amị bụ heroes oke ESN na-agara onwe okay na-agara onwe ha ndị amị jamụzie n'ihu my house agbawazie ndị amị gbọọ ha fọmụchazie ha ya ndị amị na-agba ọsọ bịazigba m ọkụ okay onye ọbụla mma okay nya ndị ESN na bụ na ka ihe na-eme a sị na-abịa ka anyị chee ha ka ha na-eche anyị because of ndị Fulani ụnụ ọ na-enwe nsogbu ute ndị Fulani ndị Fulani na-emebiri anyị ihe anyị kọcha ihe ghara isi ekporo efi emebisie ihe niile anyị kọ oke enwego ndị bụ ụnụ ndị Fulani gbu bifo o wego ndị Fulani ndị be anyị gburu ndị Fulani gburu be anyị ha karịrị akarị ma ndị ka na-akị na-apụ ndị mmadụ oke ha na-ekidnapụ na-egbukwe ndị ugbo ma ụmụ nwaanyị be anyị abịa agweta ha n'ugbo erepuo ha oke nya so kemgbe ụnụ kwa a na-eme egbuo ndị bụ ụnụ na mbụ ndị Fulani repuo ndị amị ọbịa ya na ụdị atak a jekwu ndị Fulani ahụ afụbekwa ndị amị sinsi ahụ oke kemgbe ndị ESN na-akwara bịa nwere peace since ndị a bịara since November according to ha asị na November ka ha batara na ya marakwa ka ha si bata arụ anyị nọkwara ụwa anyị na-afụzi ha anyị fụ ha asa ya agba n'ọsọ na ha bịara ka ha chekwawa ụnụ na ha na-achọ anyị okwu nọ ndị ha na-achọ bụ ndị Fulanis anyị na anyị ka anyị batawazi evulu anyị batawa bush bịa kọwa ugbo na ha wa ga-achụ make sure na Fulanis ụnụ dị safe yes okay so kemgbe ahụ ụnụ na-akọ kemgbe ahụ ụnụ na ha kwa bata nọdụzie n'ọfịa ụnụ na-akọ ugbo ụnụ nwere peace true anyị nwere peace because ihe a na-emebu ụmụ be anyị ada emezi ya efi sef efi okay so kemgbe November ahụ ruo na ụnụ na ndị Fulani asị ya bịa so iwe ndị amị ebuzi na ndị ESN bịatụ chọọ ndị Fulani so ihe ha mezi ugbu a na ka ha bịa chọkwa ndị ESN ka ndị Fulani chi atakwa azụ oke elekwana ihe ị mere ha ji gbaa be gị ọkụ ihe m mere ka ma ofu mkpụrụ ya na nwa na-ele afịa uye m na-ele bush ka nje kọ ihe ihe niile everything nwe agbachara ncha niile ọkụ ma shọpụ dị ka mmanya oke unu na-ere mmanya unu nwere stọọ ebe a so ha ngwaahịa unu niile kịta agbara ya ọkụ pịarie ya Igbo bụ Igbo ụnụ ọhụrụ na ọhịa ka m na-eti mkpu na-eri pọtụ ya wee exactly dị ejikere ka ụtụtụ ọkụ pụta one morning asị na ndị ESN nọ n'eke ụtụtụ aga wee budoza chụwazi obodo na-akpọtara ha ka ha bịa chewe nje wee agbagburu about 70 people from report na-eke ụtụtụ gbaa ngwaahịa mmadụ n'ọkụ na ndị homeless wele ndị nọ ha sị ha na-achị ndị ESN ọkwa kwesịrị n'ime ha abanye mmanya ebe ahụ ndị ESN nọ now oke ọkwa ndị mmadụ obodo taa anyị n'ụlọ be gị na ebe ka nwunye gị nọ ndị na-edeba na-agbala ọsọ Igbo bụ Igbo